Ehihie ọma na ụmụ ọdịnala Igbo. Tata bụ afọ. Anyị wee sị na tata bụ afọ. Anyị na onye nkụzi anyị bụ Maazị Ugochi tubelu, onye isi ntụaja na Ugochi tubelu Odinana temple. Ọnya nwa ka anyị na ya nọ tata. Anyị chọọ ka anyị na ya na-abụ tụgharịa uche. Ọ kụziela anyị ọtụtụ ihe gbasara Odinana Igbo sacramentals. Maazị ehihie ọma o. Ehihie ọma, Nwa Ada, ekelela gị. Ekelekwa gị. Biko gbasara Odinana Igbo sacramentals, kedu ihe ị chelu na ọ dị mkpa ụmụ Igbo niile mata gbasara Odinana Igbo sacramentals, dịka ihe onye Igbo ọbụla ga na-eji ya na-eme iji kwado ụzọ ya ka ụzọ ya na-aga ọfụma? Daalụ. Ụmụ ọdịnala Igbo, ekele m ụnụ. Aka m bụgo onye nke gị, Ugochi tubelu Oraifite, Nwa Adama anyị na-akpụ alụ. Ekele m onye ọbụla. Asị m ugwu ọbụla onye ji eko nakwanahụ ya. Asị m ka atọ afọ taa maara anyị mma. Abụkwa m nnukwu onye nchụaja, bụrụkwa dibịa. Onye bụ dibịa bụrụ anyị na-agbakwa afa na-agba afa nke ọma. Abịa na ajụjụ a jụrụ n'ụbọchị taa, gịnị bụ sacramental n'olu bekee? Sacramental bụ ihe eji ihe odudo asọ, maka na ndị Igbo kwenyere na ụchụ na Oraifite. Ụmụ ihe ndị a bụ ihe na-eweta ntọchigha azụ. Ndị oyibo kpọrọ ya negative energy. Ndị Igbo kwenyeburu ya mgbe gboo. Ndị Igbo taa na ndị Igbo wee ruo taa kwenyelụ na ụmụ ihe ndị sacramental asaa nke ọdịnala Igbo, nke eji ajụchapụ ụfọdụ ihe dị iche iche. Oraifite na ụchụ dị n'ụzọ mmadụ. Ndị Igbo nwebu uri eri bifo ndị ụka ọbịa abịa. So ịnụ sacramental ka ị ghara obi ghara ịgbajere na ihe ndị ụka ọbịa, ma nke a na-eyi n'onu ma nke a na-agba n'aka. Kọliti mmiri nsọ, kọliti anointing oil, kọliti rosary, kọliti anything. Ma nke a na-ete ete. Ihe niile anwa wụ sacramental. Ma ndị Igbo n'ọdịnala Igbo ewebiri gboo. Mana ihe mmadụ amara karịrị ya. And I'm not saying that what you don't know is only mystery to you and not to all. There won't. Ihe nchọrọ ịkọwa bụ uru ọbalị mmadụ iyuzu ụmụ akụrụngwa ndị a na-ewepụ ụchụ, na-ewulitekwa mmụọ mmadụ, na-eme ka mgbe isi ọma. M dọtara aka akọrọ n'akwụkwọ ndị ụka ọbịa si na ndị bịaranụ ịbịa nata onye nwa na-enyere ya gold mgbe isi ọma na mee. So ma ihe chọrọ ịkọwa n'ụbọchị taata bụ uru ọ balụ iji ụmụ ihe ndị a na-ajụcha ahụ. O nwere ụmụ ihe ndị na-echọkelụ anyị ji ajụcha ahụ n'ala Igbo. Ama na ụfọdụ n'ime ụlọ ka mbido n'ihe ndị ụlọ ma wee gazie n'ihe ndị ụlọ amarọ. O nwere ndị Igbo, onye Igbo ọnwụ na magoro nwere akwụkwọ a na-akpọ akwụkwọ ogirisi. Ọ na-alụ nnukwute ọrụ. Ndị oyibo kpọrọ ya plant, fertility plant. Ihe ọ na-alụ dị too much. Ọmụmụ ka ọ bụ, mana achọghị m ije maka ya, maka ọ bụrụ ya ka m bịara ịkụzi. Ihe m bịara ịkụzi tata bụ ofu n'ime uru ọ bara onye bụ akwụkwọ a na-akpọ akwụkwọ ogirisi. Eji awụchapụ ụchụ. Nke a bụ ofu. O nwekwara alligator pepper, ndị Igbo alligator pepper. Ndị Igbo kpọrọ ya ose ọjị. Ejikwa ya ajụchapụ ụchụ. Ejikwa akwa ọkụkọ Igbo, maka na akwa ọkụkọ Igbo bụ ihe dị ndụ. Ejikwa ya agụchapụ ụchụ. Ejikwa uriem agbachapụ ụchụ. Ejikwa ọkụkọ agụchapụ ụchụ. Ejikwa ewu
ma ọ bụ ejikwa atụrụ awụchapụ ụchụ maka anyị nwa na-akpụ alụ. O nwere ụfọdụ alụ ị ga-eme ndị gburu mmadụ ewere atụrụ wee kpọọ ya bụ alụ. O nwere alụ ahịa wee ma ọ bụrụ alụ emere na mgburu, maka na ndị Igbo ma na-enwere ihe ha na-akpọ alụ. Ụfọdụ mgbe gboo nwe ha na-akpọ ọsọ ọchụ, egbuo mmadụ ha chekicha ntaramahụhụ na ihe ndị si elu ha gbapụ n'ebe ha bi, gbapụ n'ala ahụ, maka na ama na-emelugo ana. Ịghọtara ya? Onwe nke a na-awa na-akwa alụ na ngwuru. A na-eji atụrụ wee gbaa ngwuru gbụọ ya alụ. Onwe ndị na-eme ya, ịgwa ndị na-eme maka esi eme ya, emesịa ya bụ atụrụ anwa enwere ike kpụrụ ya ụkwụ n'obodo ọzọ, ute ya ebetere aka. Den ụmụ ihe niile ihe jiwe maa atụ ahụ ụfọdụ ihe ndị ya ama. Den enwezuru ụfọdụ ahịhịa dị iche iche eji awụchapụ ụchụ, mana ihe ịgbara ịmara ya. Enwekwaziri ụfọdụ ahịhịa dị iche iche ọ na-abụ eji eweta fevọ. Dịka nsi wee kwekwuo na nnọọ nwere ahịhịa dị iche iche ma flawa dị iche iche wee maa ihe ọtụtụ atụ ihe ọmụmaatụ n'oge gara aga. Ọkụ ịma na o nwere ụfọdụ flawa na ha bido kpọwa ifuru, o nwere senti ha na-ewepụtawa, ha wepụtawa na ya ịfụ na bọtaflai ga-ebido na ụmụ ahụhụ dị iche iche ga na-abịa ndị na ya bụ flawa maka isi anwụ na-ewepụta mgbe ahụ. Etu ha ka ọ dị ma mgbọrọgwụ dị iche iche, nke ọbụla nwere nke ọ na-alụ. Iji maatụ ka mmadụ wee ofu atụ na ofu mgbọrọgwụ ma nke na-eweta a na-etinye na ihe eji alụ fevọ. Ụmụ nke akwụkwọ mgbọrọgwụ ha na-agba ekwe awụ nke dị kọmọn majority ma mana enwere ụmụ ahịhịa ndị ọzọ gasị. Enwere m ahịhịa chacha ngoro and so many of them. Ọ bụrụ ihe mma akpọwa dị maka na mgbe ụfọdụ mba na-asụ n'onu. Ọ bụrụ ihe ndị saịdị anyị na-agba ụfọdụ ahịhịa ka ndị saịdị Enugu na-agbụ ya, maọbụ ndị saịdị Abịa na-agbụ ya. So ihe na-achọ ịkọwa bụ ụmụ ahịhịa anyị na-eweta ya were lụọ ihe odido nsọ sacramental n'ọnụ Igbo, akụrụngwa eji akpọku Chineke na akụrụngwa na-atụta ihe ọma, na-ewepụ ụchụ n'ebe mmadụ nọ, na-ewetakwazi ihe ọma. Tata na Ugochi tụrụ Odinana temple anyị nwere fevọ pawuda anyị na-alụ. Anyị nwekwazi fevọ soap, ncha na-ewepụ ụchụ na ncha na-eweta ihe ọma. Bifo anyị na-arụ ya ka enwee ncha ụchụ iche, nwee ncha a na-awụ onye nwere ụchụ ọ na-asị ya isi of ịda achọzi alligator paper ga na-eti na mmiri. O nwere ihe ndị ọzọ adịziri ya adịa so many things adị n'ime ya ka o wee dị very effective. Ncha anwa ndị mmadụ a na-asị ya wee na-asapụ ụchụ. Nwee ncha nke ọzọ alụrụ maka ndị chọrọ fevọ, akwanyechara ya akụrụngwa fevọ na akụrụngwa wele. Ị na-asị ya isi ọma ọ na-ewepụta na-eweta ife ọma. Mana n'oge kịta nke anyị alụta, anyị chọrọ anyị lụrụ ya lụọ ya ka o bụrụ ihe na-ewepụ ụchụ, bụrụkwa ihe na-eweta ihe ọma. So ị na-asị ya ị na-ịdị ọzi ịsacha nke ụchụ ịsaba nke ihe ọma. Nke m na-alụzi kịta ahụ ana m alụzie ka alụkọta ya ọnụ. Ndị chọrọ mkpa nke ụchụ ma nke fevọ, so ka ha na-alụkọta ọrụ emisiri ihe ụchụ na-ewepụ ụchụ n'ahụ mmadụ, tinyekwa ya ihe na-eweta ihe ọma n'ebe mmadụ nọ, tinyekwa ihe ọganik. Tinyekwa ihe ọganik. Ihe ọganik etinyere ya bụ na kọlọ ọbụla ị nwere, ndị dị ojii nwere nkefa, ndị dị fe, ndị dị ọcha nwere nkefa. Ị ga na-achị ya, ị na-asị ọ na-ementenụkwa ya natural kọlọ nke atụ ebirishi gị. Den nke ọzọ bụ ihe kpatara anyị ji wee lụwa ọtụtụ ihe ndị a bụ na o nwere ọtụtụ ndị mmadụ, o nwere ụfọdụ ya akpọ m sị m na ha nọ Europe for 15 years, o nwebere ihe ha mere. Nwaanyị anụrọ ụlọ ha rụrọ ma ibi moto nwere nke ha nwere. Ọnọdụ ndị a bụrụ ọnọdụ na-adị mwute. A wee sị ka anyị lụọ ha alụbụghị na ka anyị na-enye ụfọdụ ndị mmadụ ndị anyị lụrụ ọrụ
mana nke anyị chọzi ya na-arụzie kịta na commercial quantity, mana agwabara m ndị mmadụ maka ya maka na ndị mmadụ na-eyuze, mana demand ya dị kịta dị so high, so wee chọzie ala arụzie na large quantity maka enwego ndị bukuru maka ya. On Monday o nwesị ndị anyị ga-emere webi, ma nke ga-eje Abuja ma nke ga-eje mba dị iche iche, anyị ga-eje mee webi. Ya bụ ncha anwa, anyị nwere ncha ya, anyị nwere powder ya. Very soon nke ọ yiri ya apụtakwa. O nwere ndị nwere ọnọdụ Eze-Ana, ọnọdụ ha na-ewute m so much. O nwere ndị wụ since ha ji mara bụrụ mmadụ, ha rụbụrụ ọrụ dị ụzọ ha wee gbaa ọchịchịrị chi ha ọbara ọnwụrọ nke ọrụ na-arụ everything. So ụdị ndị na-etu ahụ ịgbachagoro ha afa, ha enwere ego eji arụ ọrụ. Ụdị ndị na-etu a ka anyị chọrọ, ndị a dịka ụdị ndị nọ n'ọnọdụ Eze-Ana, ọ bụgoro ncha anwa ka ha goro, ma ọ powder anwa ka ha goro, ka ha wee nweta ife bịawazie n'ụzọ ya, onwe ego wee rụọ ọrụ dị n'ụzọ ya. Gị onye na-awụkwa n'omebi na ị na-emekwa ihe dị n'ụzọ gị, ị na-anụ ọnụ vidio a, ị nwekwara ike ime ọda maka ncha nke gị ya na powder nke gị ị ga na-eyuzu. O nwere any after effect, ị na-eyuzu ya ka ụzọ gị wee mepee, ka ị wee nwee chi dị mma. Maka na ana m ekwu ya na adịghị ka ibe na-agụ akwa. Every day obi is a boy. Ị na-agba mbọ, ịnọ mba ofesi chaa, ị na-Abuja nọtin, ịnọ Port Harcourt, nwere ihe ị na-eme na-aga n'iru. Agba ụchụ ịmara niile idiri ide yuzu ụmụ ihe sacramental asaa. Anyị nwekwara nzu mmụọ ị nwere ike ide yuzu ụmụ ihe niile ahụ sacramental asị ga na-eyuzu. Marakwa ka nkwụsị okwu a ike gị onye na-ege m ntị, ya eze ọgụ nwanne m ya ka m na-ekwu. Ọkụ ịma na onye gba nkịtị chi ya gba nkịtị. Ọkụ ịma na ike na-agwụ chi mmadụ mgbe ike gwuru onye a. Ọkụ ịma mgbe ị na-anụ ọnụ ịgbara nkịtị, ọ bụrụ na ị nọ n'ọnọdụ Eze-Ana ma ọ n'otu dị n'ụzọ gị, goro ncha ma ọ powder ka ị na-eyuzie. Maka na ụfọdụ ihe a ga-asị gị yuzuo, enwere ike na soshal midia ma ọ na mba obodo ebe ị nọ, ọ bụrụ sọ alligator pepper ka ị na-enweta, ma ọ bụ na ị na-enweta akwụkwọ ogirisi, mana o nwere ụmụ ahịhịa ndị ọzọ ị enweta. So ọ maka ụdị ndị dị etu a ka anyị ji wee kwadozie wetazuo ihe niile ahụ ekwesịrị iwetazu wee mekọta ya ọnụ. Ọ dị n'ụdị ncha ma ọ dị n'ụdị powder. O nwekwara ụfọdụ mgbọrọgwụ gasị dị na ya anụ na anụ. Then ọ bụrụ na anyị kwụcha nke a, oge na-etere aka na mgbede anyị ga-emekwa large quantity, anyị ga-eme na commercial quantity. Mgbe esekwara ụnụ the making of the soap and making of the powder later today. Mgbe a ga-eme ihe, ọ bụrụ na anyị evidio, ọ bụrụ na evidecha ya, upload ya na our YouTube channel. Ọ bụrụ na ị chọrọ ịma ego na a na-ele nke ọbụla, ejikwa m ajụjụ, isendịara m meseji n'akara ekwe WhatsApp m. Ọ bụrụ na o nwere ihe nkụzigo n'ọdịnala Igbo na-agbagwoju gị anya, ejụọ m ajụjụ. Ọ bụkwa nnọọ ihe ọzọ abụrụ ihe nkụziri, mana ọ ihe na-agbagwoju gị anya ma ihe na-eme na ndụ gị, sendịara m meseji. Ma ọ na ịchọrọ ịgba afa miri emi, sendịara m meseji akara ekwe WhatsApp m bụ 0805 78 37 672. Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa afọ agwụta na Facebook, sendịara m meseji na WhatsApp ka anyị nyere gị aka. Agbaji na nkịtị maka onye kwechi ekwe. Esikwana na ote gị ga-arịbalụ ya gazienụ. Maazị daalụ.